Welcome back to Balabas Gist, my wonderful people. Make una come hear the one while they hear now. This person one I go hear in voice note. He say na him go carry Oyibo from Finland, enter inside Biafra land, come carry evidence, come go back again for Finland, make them carry Simon Ekpa till today. My people, I go play on the video, make una watch and listen to this audio now. May you hear wetin dey happen so that you go understand wetin this man dey talk for here, then you go judge am whether na true abi na lie. Stay tuned. Ama n'udo that's money on isi na awa aja ọ ga-eji nke wee chụ isi onye ọzọ na-ahụ ya aja ọ ga-eji nke wee chụ. Caterpillar enwe ihe nchọrọ ịdrọpụ gị here. Ifule nje makeup anyị na-achọ ya achọsi ike ya na gentle yahoo na chikodre ka a na-akpọ success. With the others, welukwe voice note ma nye ha o. Welu voice note ma nye ha. Na mụ nwa wee ebe ka odike si na ịghọtago na mme na isi ha na mme eji isi ha wee mee foundation my house. Foundation gate my house. Ọkwa efu isi ha na-abọ. Yes, I spoke with nwunye onye ndu. We are that na mme eji isi ndị a wee mee foundation my ha ga-provide ndị niile ha gburu n'ikpe ọla. Arọ ndị Izọg, Ihube, Ọkigwe. Ndị niile ha kidnapụrụ ha ga-provide ha alive, not in death. Mma agwa gentle na mụnwa because agba m nkịta apụtabe m since na enwe ihe menji wepụta n'ije ana otu ampụta n'ije na I'm not going back. Ha ka na-agba anụ m na ha na ebe ọ na ha nọ ha na-akpọ m aha ebe ọ na ha nọ. Yes, ọ mụọ na-achụ ha. Let me make it clear to you. Ọ mụọ na-achụ ha. Enweghị ihe ga-eme n'ụwa ka m gara enwude ha. Ha ka hụ ngwa ekele ọmụ. Ha kakwana ndị nke ejide ejide. But for the fact na ha nechara anya ọ bụrụ na onye na-egbu ndị be anyị eme ihe ọjọọ eme kidnapping. Enweta m voice note o sendere our brother wo Ikenga Oruagụ because na Ikenga na-agwa ha nke wee eziokwu. Ama m na ha hetiri kpọ ya asị. Enwere voice note m nụrụ ọ kpọchara m aha o sendere Ikenga Oruagụ. You got to go. So ha na-aba na-akpọ ya so iyi ịma ha mụtara ikonoko. Ọ mụnwa wee ebe ka odike wu ihe bata Nigeria kpọrọ ndị ọcha from Finland wee bata Nigeria nwe onye mụ na mbata jeme investigation na ndị Izọg see ma ụmụ Chedi see ma ụmụ ọgụ adị mma nke mkpọrọ gentle yahoo na phone si release ọga were voice note nye ha si release ọgụ adị mma ha kidnapụrụ si release kwe Chedi na ndị niile ha kidnapụrụ na ma achọghị nọ na-egburu mmadụ achọ m iji ntị anụ ya na ma achọghị iji ntị anụ ya na enwere onye egburu because you can be killing your own people without knowing that you were brought over to be killing your own people. Mkpọrọ ndị ọcha wee bata I wee mewe investigation jewe ma ọsụ ihite ụkwa bata ma ịkpọọla ma Ihube ma arọ ndị Izọg ma kawa nna atọ ma all the whole places ha gburu ndị mmadụ ewel all the whole evidence wee chịkọla evidence a ịma ndị ọcha nwere ka ha si eme ihe anyị na-achị back to Finland elu hand ya over to Finland authority before we made the 3 people arrest. Those 3 people guys came arrest. Ha sị na ha na-eweta Simon na-ekpe ego na ha ma ndị na-afọ ndị ihe ajụ ha ụnawụ ka efe akpara ya ụnawụ Western Union ha sị mba ọwụnọ flood ọwụnọ ndị Nigerian government South Eastern leaders na sponsor Simon Ekpa a na-eyuzuzi ụmụaka wee na-egbusisi ndị be anyị ka ha mee encounter ESN and IPOB ha aghọta ihe eji ha arụ but they believe na gentle aghọtakwa ihe eji arụ ya ka akpọtazi Simon Ekpa mgbe e mere Simon Ekpa arrest agwara ya bịa okwuchi ihe okwu ericha ọma na aka ji ejide na ọma Simon ga-anọ 60 years imprisonment. He is not coming out. Ha mara ama na ọ committed criminality. Ọmụnwa ihe dere ihe na Twitter. They say, why are you killing my people in Enugu State? You murdered my people. Why did you kill 11 people in Enugu? Also, no, he did not order them to kill 11 people. That he ordered them to kill 7 people and they went and killed 11 people. George said, then he said you a content creator. Who are you to order for the killing of your own people when you say that you are fighting for Biafra? We are on this planet Earth. A freedom fighter is killing his own people. Obewakwa. I said, if froze your account and no go na Finland this is it. Otu an say so Simon kam mesi we so. Mesi we so. Agwa gentle onye be ka Simon Ekpa was na ncho ejuti ajụjụ n'ọnụ. Njọ onye be ka nna dị ka no wokuo. Mmeme ihe. Mma gwa na mbosa mu dike na baka amụrụ ibi he dị chewo ahụ onye na-aza. Okay, from that
Christ Okereke. That one woman njeba him, one woman ajeba akuona haka jena the woman na orga hebone tote Cordelia Okafo ajebe Ignatius Owunna be one boy ana onye ikpe ezemba na akpa Ignatius. This boy onye from poor family uno nna ya waja, so the only son uno nna ya waja na nwunye ejere ihe party. I meet a family ụmụ ya na-ebe akwa na nwunye ejere ihe party jechi ihe party bata ha nwa bịa but ha fọrọ ndị party ahụ ka ha bịara ha ejeje kpụrụ ndị party ahụ. We went and meet family shade ha na-ekwu that na no because na die ejeje ketela si enyere ụmụ mgbe ndị ọcha mụ na ha so bata. We say what? Rice? So Simon cannot provide rice to the people he is fighting for their freedom. But they went and kidnapped your son because of rice. No. The whole evidence was present before the Simon Ekperima. That was why they ordered all the whole autopilot liberation. They are using her. Where is Simon? Where is Simon? And that woman, Adandibo, and go no mother than in as much as not involved. Naka judge seeker. Where said ya happened. Oh, more we see ebe kwedi karịrị ana adị ma na ebe a na-agba izu ọjọọ megide mmadụ megide mmadụ. Jento si m nye nọmba nwunye Chedi, nye nọmba nwunye ka ihe na-enye nọmba nwunye those people you kidnap di ya. The real person they need is their husband, not their number. Ụmụ ha chọrọ papa ha. Go and Jamaica, you went ahead and murdered one young guy a na-akpọ Keafia Ijebe ha na ndị moko. Okay, how about that guy? A place called Dimoko in Alon Dizog. Okay, how about that guy? Kosiso. You and your criminal guy, you murdered them. You come out and say he is a terrorist, he is a saboteur. The evidence, I just Simon Ekpa, this guy is here, one of your criminal gang. Look at where he was placing you. Everything was there. Gentle Yahoo, one of the killer, where he was placing him. That Noga, this is. Nigeria government Nigeria block is now all the whole means had you sent go to Islamic Bank, but all the go later and they also have for since 2022 had you committed their criminality. I just Simon Ekpa, are you a soldier? Or no, he's a content creator. What is the badge? Like Finland badge, soldier badge, you know the badge? Doing in the uniform you wear. You can wear combat, but you don't put badge. That one is 15 years imprisonment. It's called treason. Then Ajukwaze say, are you a lawyer? You claim to be a lawyer in Finland, or senior a lawyer. Another 15 years imprisonment. Or how many years now? 30 years. Then Abakwezoku terrorism. You got to go? All the whole evidence age. Gwajentu Yahoo na Jamaica. Hamardini ni kidnap. Mande hana kanapu lego. Manda hakin. Namsa halelis gorunda na mano hamajia one dozen. And can release in that we are coming. Ebehan the chalanya ulu ebu munna iyana bobusu munna. Ebusu munna ataught munna would the most important thing in their life. You got to go? We will get to them. If for this time around I'm going to Uno ni ha gbara ọkụ na the entire southeast. Ha ga-arụchichara ya ndị mụ na nwaanyị ajadu ha gbara ọkụ ka gbaka ndị ọchị mkpọrọ ha jee ndị be ha gocha ma ini did the woman ma the year did the woman lụrụ nọ 1990 no 96 ka did the woman gba mbọlụtụ na 94 95 96 ka did the woman mbọlụtụ na ahụ mgbe ọ na-alụ na Wizoye. So na ha agbana dị ụnọkụ. The white man, they were all crying. Why are you destroying your own people if you say you are fighting for their freedom? The DOS. Lady of Ekpa and others is begging that now Simon Ekpa was deceived by Nigerian government and them that they want to come back to DOS. I said no no Nigerian government has sponsor Simon Ekpa. But now since Simon Ekpa and we're going to have to one Simon Ekpa, nobody. And when was no one night, nobody. And when you jelly, nobody is coming. Those lad flame protesters here flame. Nigerian government paid them for 500, for 400. And one man about Patrick, one Mr. Patrick, only big Finland, open hold of big Finland, money hand around Finland. Also, now was Simon Ekpa. He will be in a boom, I can do woman night, Lake Atahia. How are you said after soldier? Also, no honor the Kuna Finland or send over his dead one. And I want Patrick that you should not step into this matter. Or some yana poala.
You don't step in this matter. You know that this guy is terrorizing our people, killing our people, harvesting the organ, snatching their car. Moto ni na he nwete ni mo he nje make up ha pack cha moto ndi mmadụ ma machine ndi mmadụ ni mo ya. Kedu ha na ha ezo he pack machine. Machine ndị a kedu ihe ọ na-ebe ha ma moto ndị ahụ. Ọ he ga-ajụ onwe gị. Caterpillar, I'm very, very happy that in nature I found how by going to criminality we simba you can never work with them. That to me get rich that chose ki bulono. Na ha no also. Ezoku na na ha wana chugo bet ha hebute because half money ku na ezoku you don't want to join them in their criminality and their evil. That was why they hate Ikenguluago. That was why they hate Shina Sanworu. That was why they hate DOS members. That was why they hate me. Ebe kodika de lana. Mma agba ha emehebe. Mme ni isi gentle yahoo. Enje makeup. Temple. Butozo. All of them mmejisi ha we me foundation gate him. Agwa na nwunye. Agwagwo me ndi DOS. Mmejisi ha we me foundation gate him. I will never stop until I finish them. The quickly going and spend. When Simon Ekpa becha, actually igbu onwe na prison na or no here. Actually igbu onwe na prison. Actually ikwu odo ka ogbu onwe ka o wela kwa prison ke wu onwe. I say no. You can't kill yourself. You have a lot to answer. Ono ebe. Account e frozure. Ihe ni unu ni ha go. If we do no ụmụaka go na Finland na agari all the whole unu ha na ego. Na use ha na eje make kidnapping. Egbu ndị mmadụ, a harvest organ. Egbu ụmụnne ha. Georgian to say, okay, it's not going to make kidnapping. Why not find out those people that are doing the kidnapping? A kidnap or God demand to see. I met your owner hammer. In Hamena, February 17, 2024. February 17th, 18th, Sienna with the number in Jamaica. Cecily or some on the bench on the big. We just make our own debut. Till today, that man and my family. We went there. Futako Mark and Dr. Pilot. Hammer no more. I went there with my men, with Indota Bell. Hammer by Jabata. I put a honey boil machine there purely anymore. Umaka Bakaliki. You Bokolo Maka Bakaliki. Then it terrorize Bennaga. Bokolo Maka Bakaliki. You look at the Jogasu. Can you go no Maka Bakalika and I made no Buddha? Which in matter that one day they can change mind and kill you. I want someone when you state believe. Then someone will you state I have a hanazo and then more of man you need destroy Benaga. You need destroy Benaga. You need which is in the marna. Okay, as soon as like uno pop from their community, from their town. You call her jail no which is here, no sumo. Ne busana around this dog. Busisana okay. A busana ball. A busisana kubenaga. Now, if Jenny Jeffers said the security along this dog, hang bound go. A boy just not terrorize the civilians now. Why not if first in the Bible like you? You don't go to civilians. You first those people that is controlling God like you. Go and Jamaica for auto actually among way back may make sure and cripple all of them. We are on the matter and we can never stop until we finish. Then it's may expose Mba one in Afia. Simon Ekpa deny. Also, yes, that those guys is his criminal gang. Okay, it was their guys, yes. On it is in Yamaha into criminality. It was say, okay, Simon, they are not into criminality, but the short this gun belong to the securities. You understand? Why are there clean securities? On any cattle. They kill securities. They kill securities. Securities that is guiding the community. If they are a freedom fighter, they don't need to kill securities. They have to work with the securities. That is how freedom. Or then it's cattle. Of the Nigerian government to go Agwa Ndochana Agwa said that no on the freedom fighter. Now how was saying I work within the security because without security you can't get what you want. No security can get information the Queen once Haman on the strong. Una squall ike. Efria Ndochana Agwa say on a best also that within Hunan. He will spend 60 years in imprisonment. Even Amon or no the mother he's less of Oyaka had ja fight her Ndo to any and when they put Zoku Simon Ekpa money among in hand Kutozoku a bagana. Send the fund again with go through kidnapping.
You got to go onye ama ebe mmiri bido nwe nwe ha ga ma ebe ebuzi. Amam that gentle ogwa mse ebe ko na ya chọka eme peace na ya dala hola yes. Sometimes ka o ji owuru mmadụ echiche mmụọ mmadụ abata n'ime. O mara yes na ya close rụba na ozi ha na-eme ka ọ na-eme. But ndị ahụ igburu ka ezi ihe chọka eme ụmụnne ha. Ndị ahụ igburu ụmụaka ha ka ihe chọka eme ya. Ndị ahụ igburu papa ha, mama ha, ụmụ ha. Na-eke okike ọ na-eke n'ụlọ. Ebe onye Hausa man so fight ndị Fulani ka ha na-abịa si that na the most useless set of terrorists here from this planet Earth is BLA autopilot liberation terrorists that is killing their own people. Onye Hausa na-ekwe. Neither of you people to join hand and chase Fulani terrorists away from your land with ESN. You now join hand to be killing your own people sponsored by Nigerian government. 66 Northerners is sponsoring Simon Ekpa. You understand? 66 Northerners is sponsoring Simon Ekpa. Maka onye ama ha akọwara ya, anyị nwere eme investigation, anyị na-agba enwe na-eri enwe. Ihe a ji akpọ ike ngelu aga na-agba enwe ebe ha na-ebu ya. Ma chefuo na Simon Ekpa so n'aka kidnap Nnamdi Kanu. The reason why the royal Ejimaka ji ekwu orize kweri wuru. Simon Ekpa committed to him. Ọ nara ego rie. O setizie. Simon bido gbuo eze mmadụ nwezi ọnụ okwu. Kịta onwe egwu ọnụ okwu. Nigeria gọọmenti won ya. The same thing. Nwanne Nnamdi Kanu the siblings. You got to go. Will problem ha na-enwe ha n'ime onwe ha na because ha ma ha nwa mgbe ha bido ziboze Simon Ekpa nya gba gentle yahoo bute ụzọ and their criminal gang ka ha stop igbu mmadụ kidnap mmadụ n'ọsụ no ọ dụgo late. That gentle n'onwe aghọtawazi onwe ya but ọ dụgo late. Okay, now Simon anaghị claim that he is the in charge of the killing of our people in the southeast. Who is in charge of those that they killed this last December? Who control them? It's Nigerian government. And where's when I better claim was it? Now that matters now can attack us now. There's when I wasn't the Haja was to send the mother. Oh, therefore my we hear use Costa. Can I remind that therefore my use Costa after the election or Chikolocha? Where Costa government Costa have in Ebony State this year, JJ made your own investigation. In Ebony State celebrated the highest December this year. In Ebony State, go and do your findings. I ain't me investigation. I ain't when they the highest December about this year in the Ebony State. So in the Ebony State, one had number. Not once maybe could say yes. Has more market when Hana Lopolo Ibono Anambra and Nemo State. Jenny took kidnapping. Hana Lochazon and Eme Wolfman. When they destroy Anambra Nimo State, Umaka Beha Plolo Ibo kidnapping, but join a autopilot BLA terrorist. You got a nature. Gentle Pokata have very destroyed. Ibata Zebana, Hanem Behane destroyed the Gentle, Nda on this dog, Ndimo State, Ndi Hube, Nde also, Ndokigwe, Nda all those Lilu, Ihiala, all those, and they destroy Hane kidnap him, what they go raise, a general developer Benaha. To see and a business Nanambra Nimo State, Chucha the business people, Trisha Hasaba. We went as about Uzen as Banazwa of Mofma. We went to Port Harcourt. I played in Nigeria very, very well. Around October, before the arrest of Simon Ekpa. You understand? We went to everywhere. I know when they The only thing that I would have went so. But when you want to show so I ask we because Gunwawu, I believe neighbor below go Belankesi Biebene. Nyago square boge because I know money I so. You understand? I go see a big ebe. Ebo na Hana Chalanya. Decide I know a boom munha. The thing I have come ala hola. I knocked on one day now. Take a gentle only boom this boy. O juene chanya ijire nwanne gị na-ene nwanne nwoke anya na mkpụrụ anya ọ na-asị brother gị egbukwenye na enweghị ya mere igbu esi na always saboteur your own brother ka igburu because na ibu egbe na-eme autopilot your own brother every ọha na nne mụrụ gentle yahoo those criminals na mama ha wụ ndị Igbo papa ha wụ ndị Igbo n'ezie something is wrong somewhere because ọ na mama ha or papa ha wụ ndị Igbo you can't tell me na Jerusalem ebe mbi in Israel here. Imano na-abụ ka ihe mee Moses ji gbapụ ọsọ from Egypt na ọfụ ụmụnne ndị Israel na-abụ ka ha na-anụ ọgụ ụmụnne ya na-abụ ka ha na-anụ ọgụ ọsụ na amakwa ihe n'ọnụ ọgụ onye Israel wụ na onye Egypt na-anụ ọgụ na-enyere gị aka gbuo onye Igbo betu na abụọ na-ezuzu ezu na-anụ ọgụ very very stupid nke ọzọ sị ọ ka igbu anyị ka isi egbu onye Egypt mbọsị ọkwa ya nwa ebe okwu nwanne ya nke ọzọ sị makwa ihe
You don't kill your brother, you don't fight, but you guys are brothers. Ihe nje otokwu ebe a now, na ndị egbu na ndị eme kidnapping bụ ndị egburu ndị Hamas to Israel. Ihe a na-akpọ ya self defense. Ndị Israel were gịnị ikidnap mmadụ 200 wound mmadụ 1000 something 1400 ka a sị a na-achọ ọchọ weta nwetagwo ndị enweta. Ndị Israel si no na ịdị ihe dị otu adịghị. A na-ajụ m Netanyahu ka ezi you can protect us. Or say don't worry, after the war egbu more than 50,000 something Palestinian Hamas egbu more than 50,000 of them. A na-ayọkwa ha biko ka ị na-ayọ biko ka a na-eme. So ndị ahụ egbusiri nwa ha onye ọ na-adụ happy. At least onye ọ na-edi at least because of nwa ya at least na go revenge destroy ihe ga-eri ha billions of naira ịlụkwa and about 50,000 of them anwụọla. Asị na ama Hamas international Netanyahu na ama international ICC this and that enweghị ebe ọ ha na-eje ebegburu ha because ha nọ n'ọchọ ha. So for gentle Yahoo ebia use all his criminal gang bene terrorize egbu ndị bai. And the Martin and the kind of create ESN. If you want to fight ESN, go inside the bush. They're in the bush. That you cannot fight them in the town. That we have house in the town. Now again, maybe see how we know. And they buy not town. And they buy not 20 pounds. Kenya they buy. So Nigeria government they know who that no owner. Or one how much trying the ESN Jenny Moya, which gentle was one of them. Then now they win in the war. In Hana we are Gorilla war. How a bruiser Gorilla war? Huh? Nda bruiser but inside the town. You what even in my Hana we have political experience. Political move. Nigeria government go busy Simon Ekpa. Onye nwe BDF for Hana control. One devil mahi nke retired soldier. Onye nwe Biafran Defense Force. Mgbe devil mahi si na he create IPOB from IPOB, ESM from ESN to encounter them due to gentle against ndị against ha got a very useless idiot nature. Then ha nwa bịazie gentle ha ndị police agbagbusie ha. Ndị police ji abịazi back to war. Uche ha gwazi ha na egbogbo ndị na ha ga-abịa back gbuo ụlọ ndị mmadụ ọkụ ka enwe ike destroy bụ ka esi destroy northern Nigeria. Ha na-afọ ndụ ha. Ịghọta ihe na-egbu ego na ka mmepe ego anya ifu ka ha si bata ka ha destroy ya baa otu ahụ ndị Fulani si wee destroy ndị northern Nigeria. Ha nwa bịa na-egbu ndị baa na ejide Simon Ekpa ifugo ndị ha gburu na iji egosi na Nigeria gọọmenti na sponsor ha enwezi onye na-abịazi abịa claim na onye nwa gbuziri ego dị na account Simon Ekpa ọsị na the next 150 years na erichabeghị ya ma ụmụ ya. Now today 1 naira oji ego dị na Nigeria gọọmenti pọmpụrụ ya maka ndị ha nweta kidnapping na pọmpụrụ ya. Finland gọọmenti akwụsịrị that money. Simon na-ebakwa ka ụmụazị and ndị otu niile enwezi ndị na-ajụ all the whole bloggers si na-ekwunyere ya agwabụrụ m ndata na akwụrụ ha ụgwọ na a na-akwụ all those bloggers ụgwọ onuche na-asị today ada na-eri ukwu ego na-eri ego ndị autopilot bịa na kwukwe ma ndị otu na-akwụkwọ na akwụrụ ha ụgwọ ha nche na confess were ka ha si eme kidnapping ka ha si enyi ndị nna ndị mmadụ na ndụ the worst ụlọ ụmụnne ha. Jesus Christ a sị m alụ jekwe ha ga-ekpochikwa ihe ọjọọ niile ha mere. Onye nwere asị na nwata totelu na-ata ahụ ihe nne ya metere nwanne m nwa wee ebe ka edika ma nkwụsị ihe a gwago na were voice m nye ha we will come to them and we must get them. Of course no the command voice e nwetere agbakọ onye ndị abi once one ha na-eji aka ha ebupụta onwe ha ma nke gentle akpọrọ ya a ga-ejirecha all of them. Ha ga-ebi n'ime ọhịa forever. They know. Ma ndị nke gbapụrụ Ghana a na ha achọ ha now ma Blessing ọkwa Chikodere and others a na-achọ ha na-adụ shock ka esi enweta ha. Welcome back my wonderful people. As they watch the video, make sure say they share so that other people will get the information. Drop your own opinion for inside comment section. It's still there for Balabas G's. Please share this video so that other people will watch what they happen.